Ọ gịnị ka m mere gị nwunye? Egekwula ihe okwu. Oh! Egekwula nwunye. Gị na-egbu m ihe. Chere. Ihe onye amụma erie na-ekwu. Ya nwere ihe mere. Mba Ị ga-aka n'ahụ. mba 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 mba. Ebiwula m o siteta siteta siteta. Siteta. Hey! Ya otu ị na-eme m. M na-agbagharịga. Esi ndị amụma ụgha. Nke ma ọ gịnị? Kedu ihe mere ị na-ebere akwa? Kedu ihe ọnwụ? Gịnị bụ ihe a? Kedu ihe mere ị na-ebere akwa? Kedu ihe dị ihe a? Obi m, ị kara na ịgwanụ m agwa. Onye nwatakịrị nwa agbọghọ ya ahụ. Nwatakịrị nwa agbọghọ mere Ị gịnị? kara ịgwanụ m sị m lawanụ. Ewepụ onwe m ihere n'anya. Lakpu ebe nna m. Enweghị ụlọ ịkọrọ m. Ịgwa m ihe ọbụla. Kedu ihe na-akọrọ gị? Nwata nwa agbọghọ mere gịnị? Enweghị ihe gwara m ga-eme m ihe a. Enweghị ihe gwara m. Biko nne ezinne. Chineke kpọtara gị ebe a kịta. Biko Chineke kpọtara gị. Ama m ihe ọ na-ekwu nwata nwaanyị. Anweghị ihe m ghọtara ọ na-ekwu ekwu. Biko nyere m aka chọta nwunye di gị. Ihe ọ na-ebere akwa na ihe ọ sị nwata nwaanyị aghọtaghị m ihe a na-ekwu. Rose, Rose, ele ihe mega gị? Ọ nwunye gị? Ele ihe mega ka n'aka ọ maka nwa agbọghọbịa ahụ ọ dụma n'ime ọ na-eme ije gị aka? Isi? Ọchịsị. Ujunwa. Ele ka wee mụnye ọkụ mgbe ịkụmaga ya ime ịma. Ị na-ịgbala ya agba. Ị mara na achọ ọnwụ nwaanyị aga. Ị na-ịgbala ya ịgbachi hụ na akpụo a gị chọrọ ịkụma nwaanyị ọzọ ime, a gị chọrọ ịlụ nwaanyị ọzọ. Gị ejeje kụma nwa agbọghọ ime, kpụgide ya ime. Ị ma chọrọ ịma. Ịsịkwa gị hụrụ ha anya. Akpịsị ịhụnanya gị aha hụ ha elu akpa anwa ala. Gị jikwara hụrụ hụ jikwa wụrụ ọdịgị n'obi, ọdịgị n'afọ, ọdịgị n'isi, ọdịgị ebe niile. Ihe iji chi ịkwụ ya ụgwọ, ọrụ ịkpa mma o. Ọrụ ịkpa mma. Ujunwa ịbụ ajọ nwaanyị. Ịbụ ajọ nwaanyị. Ujunwa. Agbata gị ka ime ọkụ gị na-amụnye ọkụ amụnye. Kedu ike bụ nwata nwaanyị akọrọ Gị ha ajọ nwoke. Ịbụ ajọ Gị ha nwaanyị. ajọ nwoke. Asị gị esomere gị. Efeanyi ihe gị, efeanyi ihe gị. Nke na gị hụrụ gaa sọkwa ịga ya. Ijila ya kpama nwaanyị ime. Ga ma kpara ifu gị lakpuo. Onye ịma anya ọhụrụ gị. Ọrịa mma na ọgwụ. Ịwụ ajọ nwoke. Ajọ n'elu ọrịa aga agịga gaga agịga gaga ịsa gị hụrụ nwaanyị gị anya gaa para ha ga-efegharị efegaga ebe ọbụla ịhụ ebe ọbụla ịhụrụ gaa sọwe gaa hụ ebe gaa sọwe ịhụ onye ahụ mma n'anya kama nkụkụrụ akali. Ime onye m na-ekwu. Echetara m ya na legodo onye a. Ime ahụ nke okwu diga anyị nọkwa na-aṅụ mmanya n'ebe enyi. Ọ gbafee nnọọ with one Range Rover. Renji na gbafee wee jụọ esese ka ezi ebe onye a si nweta ego jigo moto. Ịghọta enwetara ite mgbalụ yarị n'anya na so asịzie that na the boy zụtara 32 million naira. 2 million naira. Na mụ ekwelọkwa wee jewe sị ka m mara because ama m na nke agba ọzọ aka ịghọta jụọ onwe m ọzọkwa ihe anyị na-apị ka ọ na-apị ịghọta so oge m gara jụọ ese asị m na enwee chọọchị enwe ụlọ ụka a na-akpọ ndị ekpere ebe a ndị agha ọ nọ na gịgacha obodo anyị a na-aga n'ime like this na enwe onye ma maka ụdị ụka ọjọọ so ọ nọrọ onwe ya a na-akpọ ndị agha n'ebe ọ gara. You know, but abịa na akwụkwọ m na-enwe ike enwekwe something nwekwa ike ịdị involved. Mụ achọkwa ịga ahụ even asị m anyị ga-aga this Saturday but abịa m chekicha ya sị nwanne enwe ihe dị involved mụ adị m sure m ga-agazi hapụ okwu ị hụrụ chọọchị a anyị agachago ya tijera na nwanne m mụ ga-egbu mmadụ maka ebe isi na ọwa ebe a ka anyị ga-aga bute ike anyị ga-adị ya na ihe niile emewe nwanne jọkpa anyị agachago dị unu abụọ ọzọ ha ele unu abụọ mere nga unu chọrọ onye na ajụjụ ị jụrụ anyị bụ ọkwa otu ihe ahụ ka mụ na onwe m chọrọ ịjụ eleghị imega ngala ị bịara ime anyị nga ohe mmega nnu n'ụlọ ka m ele onye unu chọta nga ụyọ ole m uju gịnị kwuru na mma m mere ele m uju nne m ele kwuru na nne m uju ọ mụ na akwụkwọ bịa ngala ịgbawala gị dọ ị chọrọ ịhapụ n'ala ọ mgbe nne m kwa ha na-achọ nne m ndị iberibe abụọ ha na-achọ nne m mgbe mma m lọtagoziri ya bụ na ọwụ nwa ya nwaanyị ka iri anyị nwekwara ezigbo onwe ya dị ka mkpa anyị nọ onwe ya dị ka mkpa lee Chineke mere ya ejiri kpa ahụ mgbe anyị kwụ mee ya kpa ahụ ihe o chere mmadụ alachitawule gịnị were ụtọ ihe o chere mmadụ ibe ya ihe o chere mmadụ ibe ya alachitawule Chineke mere ya kpa ahụ ọwụ onye apara onye ga-echeki mgbe chere ele ihe anyị ga-eme ele ihe i chere anyị ga-eme ugbu a gịnị nwa aha m akpa uche ama eche ihe ọzọ akpa uche ma akpa uche ezigbo enyi m isi ara gị mma ihe niile nọ nga echegbu onwe gị echi Ezinne, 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 akpọrọ ngomoro ole? Achọghịkwa m ịjụgharị ha gị onye pela gị ihe ife afọ. Ele onye pela gị ivu ife afọ? Onye pela gị? Ee, Ezinne. Akweluka ihe m jụga gị. Onye pela gị ivu ụlọ gị afọ? Ee? Mma, ihe m na-agwabeghị, ihe m chọrọ ịgwa gị kemgbe. Nini wụ ha? Ọ ga-akakwa mmasị gbara m iwu. Egega m ntị. Mma, ị chetara ji ahụ ị gara mmemme na field? Gị lọta m agwa gị na enwere ụmụ okorobịa abụọ bịara nga abịa chọọ gị. Ị chetara? Ụmụ okorobịa abụọ ahụ echi m nọ na-agakwara onwe m ha bịa jide m otu a kwụba m n'ime ọhịa bịa mewe m ya bịa mewe m ya bịa mewe m ya ya nwa mere m ihe ahụ. Ego mbute ọ ga-arị ụnụ mma. Ego mbute ọ ga-arị ụnụ mma. Ego mbute. Ego mbute ọ ga-arị ụnụ mma. Ego mbute. Ego mbute ọ ga-arị ụnụ mma. Ego mbute. Ego